Ọkammụta Dr. DOZIE CHUKWU OKOLO, anyị ekene gị. Na mbido anyị chọrọ ịmata ka obi dị gị n'otu imi na ọnụ dị ọchịchị Naịjirịa, ya bụ ọchịchị nke ndị APC na-achị Naịjirịa ugbu a. Obodo a dị ka ebe e nwere bọọsụ ego ọfụ, anyị wee nọrọ na roundabout ebe ụzọ gbara ịnọ. Ịmara na omenala Igbo o nwere ibe a na-emegasị ebe ụzọ gbara ịnọ. Anyị wee nọrọ ebe ụzọ gbara ịnọ, ofu moto a ife ọ ga-aba mmadụ ọgụ ise, oke ọgụrụ abụọ na iri ya 15 ya, mana ihe ha ga-aba bụ mmadụ 18. Ka anyị ga-esi wee pụọ n'onye ụgbọ a ka anọ anya ka anọ sinsi na-ewu amara ka ga-esi wee pụọ. Naịjirịa bụ ụgbọ a na-ekwu ndị a niile jụrụ ebe a bụ ndị a niile nọchie. Kedu ebe anyị ga-esi? Anyị ga-eje north ka ọ south ka ọ east ka ọ west, enwere onye ma nke a ga-eme. Uwe na-asị na a ga-ele ụgbọ ahụ obodo a ga-ele obodo a ele ya ndị ọbụla ewere ego nke ha keta ebe ha. Ya bụ na ikwenye na restructuring ka ikwenye na Biafra na ewe ndị si na ọ bụrụ na a restructure Nigeria, dozie Nigeria na ịtụle aka ya bụ elections a ga-eme n'afọ 2019 na-abịa abịa, na ha ga-esi na ndị Yoruba na-ekwu ya na-ekwusighị ike. Ụfọdụ si mba dịka ndị IPOB na ndị ọzọ na-ekwu na enweghị ihe gbasara ha na restructuring, na ihe ha chọrọ bụ si ihe ha Biafra, mana enweghị na iwu ihe dịka referendum ha na-etinye iwu obodo anyị, enweghị ebe ọ dị na iwu obodo anyị na-enwe ihe dịka referendum. Enwere ebe enwere na iwu obodo a na onye na-achị obodo gara asọpọtụ ndị na-atụ agha obodo Igbo. Enwere ebe enwere ya ọ makara ebe a ga-eme ka ihe dị mma achọghị iwu na iwu adọrọ na iwu adọrọ. In any case, iwu dị maka na ndị be anyị bụ ndị Naịjirịa jere wee self-determination ihe a United Nations. Ndị Naịjirịa domesticate ebe a ha bịakwara ka African Union n'ife a na-akọ bụ ndị na-amarọ ka ha na-akọrọ ụdị akụkọ ahụ. Oke ọ bụrụ na ọ dịrọ kedu ife mere na ha na-ejekwara ebe United Nations nọ ka ekwere ihe ebe na-ebe EU ihe ha mere o wee dị n'obodo a ka ha si na dọrọ ịfụrụ na mmadụ ịghọrọ onwe ya. Mana ihe m chọrọ ịgwa gị a na-eji ụkwụ achụ ihe daba na mmiri. Ọ bụrụ na isi aka ndị gbawa, ọ bụrụ na o kwere isi aka ekpe. Nke izi bụgode n'obodo a ka o si dị n'odoro onye ewu na ọkụkọ anya n'obodo adọrọzi mma, na ọ bụrụ na emere gbaa elu ka obodo ga-esi wee gaa n'ihu ịma na ihe ga-emebi. Ọ ya bụ nke izi. Nke Igbo ọ bụ na ndị IPOB si na ha chọrọzi ka anọrọ n'ọdị ọbụla na ha mere ọfụma, maka ịna-anya ọ bụrụ na ha zigharị ha obodo a ka ọ ga-esi n'ibe dị na anyị na-aka iwu sisi iwu asọ ọ na anyị kpọrọfere akarata lọ ebe a ifuru ebe Buhari lere anya o nwere onye Igbo nọ na ebe esi atụzi aka maka ndị agha n'obodo a ma ọ chịkwa obodo o nwere onye Igbo nye iwu si na a ga-ewepụta from site na be ndị ọbụla onwe nke e nyere anyị ibe niile e nyere ọchịchị niile ọkwa niile ekele bụ onwe ka anyị nọ iwu si na-ekwe iwu a na-eme iwu n'obodo a na onye bịa ihe ọ sọrọ ya omebe. So na ife anyị na-ekwu bụ ka obodo dị mma, ọ bụrụ na ife a ga-eme ka obodo a dị mma o bido onye ọbụla mma ka a nọrọ bụ ịtụnye aka ịma maka na ọ bụrụ na anyị azara ajụjụ a anyị ka chọrọ ịnọkọ n'obodo a anyị azara ya ihe ọsọ gị na-eme a ga na-enwe nsogbu maka na mgbe anyị niile zara ajụjụ na anyị chọrọ ịka nọ anyị kwụọ na anyị achọrọzi ịnọ onye ọbụla anaba, mana anyị si anyị ekwuo ka anyị si wee chọọ. Ihe anyị na-ekwu bụ n'obodo a na ndị IPOB gwelu ikike na-ere ha isi na ha chọọzi ịnọ. Na inekwu anya fụ na eke ndị Igbo ụzọ 10, ụzọ 8 chọkwa ka ha nawa ma ọ dị mmadụ mma ma ọ dị ha n'eziokwu ka m na-agwa gị ha. Maka gịnị? Maka na ị na-anya n'obodo a ka esi wee mee ihe mere ọ dịka ọnọ ndị Igbo ka bụ ndị achọrọ imenyu anya. Emewe ntụziaka n'afọ ọzọ a na-abịa ọ bụrụ na emezi ahazigharịrị obodo a ihe m na-agwa gị bụ na ị ga-afụ ma etunyere Buhari aka ma etunyere na ọ ga-emeri o merizie. Kedu ife ị ga-eme? Inyekwu ya onye na-achọ vootu gị na-akpa ụdị agwa ọ na-akpa
mgbe ọ na-achọzi vootu gị ka ihe ọ ga-eme gị ọ ga na-ebi isi oge ọbụla mgbe ahụ ka ị ga-afụzi na nshi egbu ahụ na-asị gị na-eji ọkụ na-enene ma ọ ga-agbakwa ọkụ ị ga-afụ ihe ga-eme mgbe ahụ so ihe m na-achọ ịgwa gị bụ na ka o si wee dị m ana m asị ka ejigodere nwayọọ ka a mara ma a ga-edozi ọnya bụ nke a ka ga-ahazigharị idozi m na-ekwu bụ na nsogbu dị enwere ụzọ na-abụọ a ga-esi wee mee nsogbu ọna ịhazigharị obodo abụọ onye na onye na wee sị na-asị na ikike dị na ọtụtụ mmadụ uru dị na ọtụtụ mmadụ igwebe ike mana ọ bụrụ na ihe ekwerozi na ụdị ahụ bụkwa ihe ha amakwe maka na ka o si dị kịta ha chọọzi ọkwa mgbe Nnamdị Kanụ na-asị ka ya chọrọ ịma onye ọbụla na-efe restructuring ozugbo uche ha bụ kịta na ha emenyugo Nnamdị anya ị na-anụzi restructuring n'obodo ị na-anụ ya so na-aghọ ka ha na-aghọ mana ihe anyị na-ekwu bụ na onye aghụghọ onwe onye aghụghọ edie ya ka anyị bido soro ha na-akọ restructuring ka anyị na ha wee lụọ n'isi odo onye ọbụla anya na ha chọghị ime restructuring ije ozi mba ụwa ma onye ọbụla anụzi ya na anyị sịkwa ka ahazigharị obodo ekwerozi ọ dị mma dịka ịrụtụgasịrị aka n'ihe a niile a sị ka a naba ugbu a dịka obodo si dị ile anyị fụ na dim gburugburu ọdụmegwu Emeka Ojukwu bụ ụzọ kwuba okwu mmegbu a na-emegbu ndị Igbo sizie na achọrọ Biafra ndị ọzọ pụtagasị na-ekwu Wazirike ya pụta na-ekwu otu dị iche iche pụta Nnamdị Kanụ pụta otu dị iche iche pụta ugbu a amaghị ebe Nnamdị Kanụ nọ onye na-ekwu okwu gbasara ya a sị ka eweta Biafra ugbu a onye ka iche na ya na ndị Igbo ga-ejikọta aka sị na ya ga-edu achị onye Igbo o wee kwelu iche na ndị Igbo nwee ike ịnọkọta wee were ofe obi biri na nsogbu ndị Igbo nwere ndị nwere ofe obi ka ndị Igbo ọ na-abụ na-akụ ihe ha ga-enwe ofe obi bụ na-achị enwe ndị nwere ofe obi ka ndị Igbo jee jugodi ihe njem tụ ya aka maka na Ojukwu bịara ụfọdụ ekweghị ihe na Ojukwu ma ndị nnewu ụfọdụ na-agba ya mgbe okpuru Wazirike pụta otu dị iche iche Nnamdị Kanụ otu dị iche iche pụtakwa ka na-agbakwa ya mgbe okpuru ugbu a ihe eji agba mgbe okpuru a niile bụ na o nwere ndị na-esi n'azụ na-arụnyere ha aka bụrụ ndị na-abọghọ ndị Igbo o doo onye ọbụla anya kịta na ọsọsọ ndị Igbo na-anabe ha ndị ọzọ niile na-anabe ha ifu na ihe nsogbu a niile na-afụ ga-eji nwayọọ na maka na onye ọbụla agbanwezi onye ọ na-emere akaụntụ na-abụrụ onye Igbo ife niile anyị na-afụ na-eme ebe a bụ na onwe ndị dobere ha onwe ndị mara ha ka o ji olue fedị na-asị ha ka a na-eme onye dịka Joe Igbokwe ọ bụrụ na Joe Igbokwe na o nwere onye ọ ga-eje na Yoruba na-enye ihe a ma ọ bụrụ ugwu Awụsa ichere Joe Igbokwe ga na-ekwu ihe niile ọ ma na-ekwu ya maka na ọ gbara o nwere onye na-enye ya anya n'ihe ahụ ọ na-ekwu kedu onye gara enye ya anya mana ihe m chọrọ ịgwa gị bụ na o nwere ndị dị ka ndị Igbo n'ụwa na-efe onwe ha n'anya onye Igbo nwụọ na Amerịka kịta ọ bụkwa ndị na-amara onye ọ bụ ha niile etinye aka eburata ya n'obodo nye ya n'obodo kedu ndị ọzọ ifu na-eme onye Igbo ka ga-afụ n'obido kịta na-ele akwụkwọ a ọ nata Kpakpando befa kụziere fa ka esi eme gbalị odibo afọ 7 ozighị ụzọ zighị ụzọ a na-eme ha ma nke ahụ mana ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị na chelụnụ ife anyị na-ekwu ile anya na ihe a na-akpọ akụkọ ka ihe si wee dịbụ ịfụ na mgbe ife niile anyị na-afụ mere last from 1970 na before it ka anụsịrị agha na tupu amụma agha na ndị Igbo kwochiri o nwere ihe a na-akpọ Igbo State Union ZCOB bụ onye isi o nwere akwụkwọ onye ode akwụkwọ ha dere a na-akpọ bọọlụ elu ụwa agụsịrị m ya fụ ka ha si amaneji na ka ha si wee mesịa wee fụ na onwere ndị dị ka ndị Igbo na-afụfụrụ onwe ha n'anya meere na Zik nata wee kpọkọ ife niile ọkwa a na-emebe na anyị chọrọ ndị ọcha na ndị ọcha na o nwere ife mewuru mana mgbe Zik nata o wee tiri obodo ka ndị Igbo si eme ndị Yoruba sị na fa jere akwụkwọ onye izi gara skuul izizi alụrụ n'obodo a na Yoruba ihe o ji wee tọọ ka alụrụ n'ala Igbo bụ 100 years mana n'afọ 10 ndị Igbo were aka gafee ha ewee tinye ode asị na amasị
ụdị ikikere si wee tinye echiche ndị ọcha ba na maka na ndị Igbo ma ọ mụta ozi ụwa ihe m na-agwa gị bụ n'oke mmụta ha ahụ meziri na ndị mmadụ na-emeziri anya si mba anya ụfụ wee ju everywhere mana kịta odogo onye ọbụla anya na ọ bụrụ ndị Igbo bụ nsogbu Naijiria ihe na-ekwu ka ndị Igbo ga-esi dị n'otu mana ịbụ onye omenala ị na-ekwu ihe a mana ihe anyị na-ekwu ya ka esi n'ime omenala ana Igbo aka were ndị osu a na-ekwu maka osu na-ekwu ohu na-ekwu ihe ndị ọzọ dị iche iche ọ na-emetụta nkewa na ala Igbo kedu ka ndị Igbo ga-esi wepụ ihe a ụfọdụ ewepụ na ha agba mbọ ewepụ ya mana ọ bazi mgbe baa ma n'ụlọ ụka bịara abịa dịka onye omenala kedu ka a ga-esi wee were ihe a niile wepụ ndị Igbo ewere ofu obi nke izizi bụ na achọrọ m ka ikwu ihe gbasara osu n'ebe maka na anyị nwere osu na be anyị bụ mmakọ aghọtara m ihe bụ osu ihe aha a na-akọ aghọtara m ihe ndị mmadụ na-akọ osu because amarọ m ka mmadụ ga-esi wee chee na ya aka ịbịa mana a ga-amụkwa ya ma wee nyere anya n'ime wee mara ife mere eji wee bido ya maka na ọ bụrụ ife ndị ụka na-akọ ọ dị ka afọ gara aga anọgide m na-agụ asị na ndị Igbo bụ ndị nzuzu ọkwa Supreme Court Nigeria na anyị bụ ndị nzuzu na anyị sị na mma na-ekenye ụmụ nwaanyị anụpụrụ ife nwokwu onye jụrụ ese ife kpatara ejiro na-eke ewee họọ ndị kpere ikpe ndị ọkaikpe ha kpesịa ikpe wee sị na ịwa bụ ndị nzuzu na a ga na-ekenye nwaanyị ife ebe ọ sọkwara ya na ọ dị ndị ọzọ na-ekenye bụ tupu ewee mewe enwekwa onye je njọ ọfa ife kpatara maka na ọ bụrụ na onye kwesịrị ịmụ wee fụ ebe o bidoro maọbụ ọnọdụ enyere ụmụ nwaanyị amara na ogoro na ndị akachanye ọnọdụ n'ụwa na ndị Igbo bụ ụmụ nwaanyị maka onwe ka o si na ama mgbe o nwere mgbe e nwere esemokwu enwere na be anyị mechaa ọdịa a na-emelite na ọ dịka ọ na-eme ụmụ nwaanyị bịara si na ama mmezi ya kedu ife ị ga-eme ụmụ ọkụ fabịa ife o kwuru ome ya ozugbo na onye ọbụla chịda aka ya bala onye ọbụla si ọ na anyị nọkwara wee dozie enwere ikike ka nke ahụ mana ndị mmadụ bịa fa na-ene anya maka ife a na-ekwu a sị mfọ nwere akwụkwọ ndị mfụ nsị na-enwerekwa ife dịka na a na-emegbu ụmụ nwaanyị n'omenala Igbo na onye ọbụla nwaanyị mbụ mere ngagharị iwe enyi nna ya nke emecha kpọọ ada Aba Women Rights ọwụ Igbo bidoro pụtara chọrọ ụmụ nwaanyị ọ maka na zọba di ha maka otu isi enyi ukwu ọ maka na ndị Igbo nwere ebe edowechara onye ọbụla ife ọ na-eme ekele ọrụ eke na ndị Igbo ọ ndị ọcha bịazi wee ife ha mere ndị maka ndị ọcha emegbuka ụmụ nwaanyị na befa so ife ha mere ụmụ nwaanyị na befa chee na anyị mere amụrụ na anyị emerụ na onye ọbụla nwere ikike dịrị anụ nwaanyị dị mmụọ ọfụ na ndị Igbo karịa nwoke maka na nwaanyị na-achị otu ụmụ nwaanyị na otu ụmụaka ma nwoke bụ sọsọ nwoke ndị kagara aka ka ọ na-achị enezi anya na ụbara mmadụ afụ na ụbara ndị nwaanyị na-achị mana nke ahụ abụrụ ihe anyị na-ekwuta ata ihe anyị na-ekwu n'uche nke bụ na a na m agwa gị na onwe ka ihe a si wee dị asị ndị ọbụla na kwenye n'ihe m na-agwa gị ndị Igbo ga-eme ya eme ọfụma ile anya ka akụkọ si wee dị ifu na onwere ndị jikọrọtabụrụ onwe ha ka ndị Igbo awụrụwa agụrụ m akwụkwọ o dere n'aka ya ọ na-akọwa ihe ọfụrụ na be ha na-akọmpe ya to nke ọfụrụ n'ala Igbo o wee si afọ akwa ahụ bụ awụ o wee si na ọ fụnụrụ ndị dị ka anyị mana ọ gịnị meziri mgbe ife niile ha mesiziri ka ezi ife mere ndụba anyị wee na-azụ ka ha si wee na maka ọdachi dala anyị onwekwere ndị ọdachi dala ka o si dala anyị ama n'azụ anyị gbalịkwara ọbụsọ ọgụ afọ na-abụ na 10 ka ndụba anyị nọ n'ọdachi a wee ghọta onwekasị mba anyị ga-atọzi ndị ọzọ bụ na o nwere ka ọdachi ụdị ọdachi ahụ n'ala anyị ga-ada ịma chetazi onwe ịma agbazi ebe isi bịa so na anyị gbalịkwara ife a na-ekwuzi kịta bụ mmadụ akọzikwana na ya fụrụ onwe anyị n'anya ma ọ na ya ma jikọta ụmụaka ndị na-emebi ife n'obodo a bụ ndị ndọrọndọrọ ndị isi ndọrọndọrọ iwepụfa ndị ọzọ niile na-eme ife ka osi na mgbe ọ ga-eru ugbu a ndị isi ndọrọndọrọ a ga-afụ na okporo onye nọ na-abụrụ n'ala Igbo ka ọ nọ anyị ga na-enefu anya ha ga na-edegara anya ha wee mmebe ife ha kwesịrị ime
ọhịa na-agwa gị so na ọ bụrụ anyị ka ọ ka njọ ndị ka dị njọ ịgbakwa mmadụ okenegodo ugwu awụsa anya na n'iso kọl nọt a na-ekwukwa ka ha si wee kewa nsogbu dị-efa karịa kịta karịa anyị nwa mana ọ na anyị nwa jọọ na anyị na-asị na nsogbu akarịa na nke anyị nsogbu akarịa na nke a dịka onwe nwere dị n'ọkawa ka ọ ka ọ ndị Yoruba ịmụ otu onye ndị Yoruba nwere ịfụkwa ihe Femi Fani Kayode na-akọ osote onye isi ala n'ọnụ o nwere nke ngwa nwanne onye ọ kọrọ ya si hei ọ bụrụ na baa ya sị na onye a bụ ihe awa dị n'otu were ndị na-ekwu apụta ekwu ụgbọ anyị zọsọ mkpụrụ mmadụ ole na ole n'ime unu na-apụta na-ekwu ihe gbasara Igbo ugbu a na ụbọchị gara aga Onuwa nọ n'isi ala Igbo Development Foundation kpọrọ okwu ndị nta akụkọ iji ti mkpu were iwu a ga-eji machi ndị na-eche efi na-egbu mmadụ ya bụ Fulani herdsmen ka eweje ya n'ụlọ ikpe ka ụlọ ikpe dị iche iche nọ n'ala Igbo machie ha mana ụlọ omebe iwu nọ n'ala Igbo ka ha machie ndị na-eche efi unu wekwara ihe a mana ihe anyị na-ekwu ugbu a bụ ndị ndọrọ ndọrọ kedu ndị ha na-ege ntị ndị ndọrọ ndọrọ ndị nọ n'isi ndị gọvanọs na ihe ndị ọzọ ha na-afụ ka ndị ọzọ si agbasi mbọ ike ịfụ na obodo nke ya na ụmụ ihe ha niile na-emechiri ya enwego ka esi zaa unu na okwu a unu na-akpọ ka eme iwu ka ndị Fulani ghara ịchịzi efi na-akpagharị n'ala Igbo azabaghị unu nke a o nwere ndị nzabụ maka ada ama mana ihe m chọrọ ịgwa gị na mgbe ị nwere ndị na-achị gị ọ bụrụ ndị obodo ọzọ gụrụ ha ka ha na-achị gị ọ dị nsogbu aka na-enwetabe ihe mana ihe m chọrọ ịgwa gị ka ị ga-ama bụ na o nwere mgbe e bidoro ihe dị otu a ọ na-adị mfe n'aka ndị na-achị ọmadị mfe mana mgbe anyị tinyere ndị niile mpaka niile dị n'obodo ghọta ife anyị na-ekwu ewe tinye aka fa na-achị onwefa ka anyị kapa na-achị fe gwọrọ nụ fa afụ mmụọ nọ ka esi eme ndị obodo ezi ha mmụọ mana kịta ka o si dị kịta fe kwenyebere n'ife otu kwuru and ife a ga-eme bụ na anyị ga-ama ka anyị ga-esi wee were ụkwụ wee chọba ihe daba mmiri maka na ọ bụrụ ife niile ka eji ike na-eme n'ọkwana ịkọwara mmadụ ọghọta ya ọfụma ewee mee ya nọ ife anyị nọ bụ ka anyị ghọta ka ha wee maa na ife anyị na-eme abụrụkwanụ ka o wee baara anyị sọsọ ka ọ bara ndị Igbo fa ghọta ya obere ka anyị ga-eji na-akọrọ ha ghọta ya anyị eme ife anyị kwesịrị ime maka ọ nwere onye jụrụ oge asị anyị ndị obodo ndị ọzọ emechara ya na aghara adaba si na asị maka na Ekiti ọ da-ada ọ bụrụkwa maka na emere ife akụ na ọ bụrụ na ijide ezigbo iwu wee jidefa abata ebe a enwee ndị iwu nye ndị nchekwa obodo ikike ịbata ebe a afọ mmọnwụ n'anya maka ndị ịkọ akọ ọ dị mma ka a na-ewere ya wee na-aga anyị na-apịachizi ya ndị ofu onye n'ime ọchịchị n'ala Igbo Rochas Okorocha ugbu a ọ na ha ekwu na ya chọrọ iwere ọchịchị ihe ọgọ ya nọ ya ka ya na-akwado ka ọgọ ya nwoke ka ọ bụrụ ya were ọchịchị n'obodo Imo n'obi nke gị ọ dịgụgụ ihe a bụ ihe kwesịrị ndị Igbo ịda na-eme ka dịka onye na-ekwu uche ya ọ dịgụgụ uche nke ya o kwuru nọ ihe dabara adaba nke izizi bụ na m ga-asị ịma na tutu Rochas abaa n'ọchịchị ọ na-achị Rochas gosi ndị Igbo na ya bụ ezigbo mmadụ eji wee were ya chụpụ Ikenyohakim onye ọbụla na-aṅụrị n'ọbata mana ọ nọwazi a n'ọchịchị o mezie ihe dị anya na luo kịta dịka onye dịka m ihe m ga-asị bụ ka ha mara mma isi ọkadịbụ ya mma enyi onye ọfụma ọ bụ na isi ka dị ya mma anyị amara ife ọzọ a ga-eme maka onye chiri ọzọ ka m amasị ka ị lewe anya onye ha dịchara mma ọfụma ma ọ bụ onye obi ga-agwarọ gị na ha dịcha mma ọ bụrụ na ahụ dị ya mma anyị ga-enyogodi ma ọ ka dịbụ ya ọfụma maka afọrọ m ife ga-eme ka mmadụ ga-ezi wee sị na ya chịsịa ọgụ ya achụ onye kwuo uche ya ka a na-emezi ka onye na-achị kwuo uche ya ọchịchị a na-achị bụ onye kwuo uche ya ọchịchị onye ọbụla kwuo ka o si dị ya anyị chọkwụzia ka o si dị anyị anyị nwere ọchịchị nye onye anyị chọrọ
mana ọ bụrụ na onye na-achị gasị na ọ bụ onye aka ọ chọrọ ka ọ chịfụrụ na ọ bụrụzi ihe a na-akpọ demokrasi ka ọ na-eme ya ka ndị si ka anyị magodiri isi ọdịkwu ya mma ọ bụrụ na isi ka dị ya mma ọ na-ekwu ụdị ya anyị agbazara ihe anyị ga-aza mana kịta ka m si n'anya mmedekwa anya na ahụ adịcharazi ya n'isi ka anyị merie ebere asụ onye ha adịcharazi n'isi ya na ihe anyị ga-emezi bụ ndị be anyị ga-apụtazi wee si ndị be anyị bụ ndị Igbo ga-apụtazi biko nekwa onye anyị chọrọ o nwere ikike ikwu ihe okwu na ikike dịrị mmadụ okwu ihe okwu mana anyị nwa ka ọ dịrị na-esi dị anyị na-ekwugoro ya bụ ndị Igbo n'ikwugoro mana anyị anabataghị ihe kwuru ị mara ụfọdụ na-enye anya si na ndọrọ ndọrọ niile a na-atụ na ọ bụ ka ndị mmadụ si tụọ bụ ya bụ ihe na-apụtasị na ọ na-abụkarị na-ewe ka esi eme mpụ na awụ na-eme ya na ndị nọ n'isi maka esi akpa nkata wepụrụ ya achọ ịma na ọ ya mere na ndị IPOB ji si na ewezi gbasara na ntuli aka na n'ala Igbo oke adịghị ihe onye mmanya ọ ya rahụ ụra n'abalị oke abịa rie ihe gị ka m gwakwa gị anọ m na Kano mgbe e mere elekshọn 2007 Buhari onye ọbụla nọ n'obodo a mara Buhari so Obasanjo so na ndị melụ mpụ na aghụghọ ga-ebinye aka 2003 and 2007 na nke ya enwere atụ ka ọ na-abụ na-eghere ọnụ na-akụ ihe niile ọ na-akọ na-asọ ọkụ Obasanjo nke anyị nchama ka o si wee kpaa n'obodo a na-apụtasị na-egosi anyị na ya bụzi onye nke Chineke mana nke a dị maka oge ọzọ ihe nna-achọ ịkọ gị bụ mgbe ahụ anọ m na Kano ewee kpọta onye nke bịara mechaa ntụ na aghụghọ n'Enugu bụbụla maka a na-akpụ ya mgbe ahụ wee si ya bịa na ị ga-eme ka kwakwaso wee winye na ugwu Hausa n'ime ya na nsogbu adụrụ na Kano mgbe ọ bịara asị ya na nsogbu adụrụ n'iru ebe ahụ asọrọ m na ọgbara kọrọ n'iru INEC ihe ị na-afụ bụ onye ọbụla eburu ofu ekpemo fuel na matches nọ di anyị kpọọ rizọtụ nke abụrụ nke anyị kwuru ịpụta ebe a ka anyị na-agafe asị ya biko nna anyị ukwu mma mewukwu ihe a m ga-akwụkwọ ebe a na ọ ka mma eme ijizi akọt wee mebie ya so n'oge ndị be anyị chọrọ na ama na-eme ntụ na aghụghọ na ebe a asịrọkwa m ga-apụtakwa maka na obodo ga-adị mma o nwee ndị ga-anwụ maka ihe anyị ncha na-atụ egwu bụ na anyị ga-anwụ mgbe ị tụwara na egwere ị ga-anwụ ndị gị na ha na-eme ihe mewere ka o si sọ ha anyị niile pụta anyị asị ha mba ọ bụrụ onye a ka anyị tụnyere aka anyị bụ onye anyị tụnyere aka na anyị kwere onye a ndị Yoruba mekwara ekwu icheta ihe mere ọmụmiri owo na ndị otu ya egbupụ mmadụ olu egbupụ ya olu ọ nwunye gị egbupụ nwunye gị olu bupụgo gị nwa ndị ọzọ ka ga-achọ ma ọ ga-eme weti ahịa m na-agwara gị nọ na ndị be anyị nọ chọọ biko nọ na nsogbu adịrọ kwa afọ ịnọ ka ọ ga-adị feme ya ọ dị afọ 16 ndị nnukwu ma nnụ ahụ ọ bụrụ na ndị be anyị ahịa ka m na-ekwu na ihe ụdị ọchịchị na-enweta bụ nke unu chọrọ maka ọ bụrụ na anyị nọ na ebe anyị nọ kịta a na-azụ onye isi ebe a onye ọbụla wee si n'ọkụ ka a chọrọ abịa were onye ọzọ na-achọ ndị nọ ebe a sị mba mekwa onye ha chọrọ kedu onye Igbo ị ga-eji wee si na mgbe ị gbara egbe mmadụ ole ndị niile abụọ ndị ọrụ agha nọ n'Enugu ole ka ha dị ndị niile nọ n'Abakpa pụta ha ga-egbucha ndị nọ n'Abakpa a sịkwa nọọsụ Abakpa ha ga-egbucha ha ihe mere bụ na ndị mmadụ kacha anya na-atụ egwu na-atụ ere egwu na-abụ ọsọ ọnụ bụ ihe anyị ka dị sef ka anyị na-apịachi ugbu a ihe na-eme ndị ụfọdụ bụ na onye pụta ụdị ndị dịka na-ekwusi ihe a ike ewere ka eji bịa kpaa aka maka ihe m na-ekwu maka ya bụ Nnamdi Kanu ugbu a ewere onye ma ebe ọ nọ mana ọnwa afọ Igbo ihe niile ọ na-ekwu na ọ bụ ihe gbasara ka a ga-esi weta ndị Igbo gịnị mere na ndị Igbo ekwubeghị kemgbe a bịa gbacha egwu ike ka a na-afụzi Nnamdi Kanu ka a chọta ebe Nnamdi Kanu onunwa na-ekwusi ihe gbasara Biafra ike na ihe gbasara ala Igbo ike olee ebe Nnamdi Kanu nọ kedu ka a ga-esi fụ ya gịnị mere na ndị Igbo na ndị nna a na-ekwusi ike na ndị ọkaiwu ndị mma maka iwu na ala Igbo ejebeghị ijesi ebe a bịa gbacha egwu eke na-achọrọ ka akpọpụta Nnamdi Kanu
gịnị mere eji gbacha nkịtị ka ị were ya chịkọnata okwu a zipụrụ ndị Igbo ozi gị ọkachasị ndị Igbo anyị na mba ụwa dum? Ajụjụ gị agbara ọkpụrụkwanụ ihe ọkụ nwata gbara akpa n'anya maka o nwere ka ị ga-esi wee na ọrụ ụdị ọkụ ole gị. Ihe m chọrọ ịgwa gị na egwu eke agbara ndị ala Igbo Development Foundation fụrụ na a na-achọ igba egwu eke wee jee n'ụlọ ikpe wee sị na ha chọrọ ka ụlọ ikpe wee sị ka a ghara ịgba egwu eke a na be anyị. Onye na-ekpekwa n'ikpe ahụ wee gbaa ọsọ ọ bịazi n'ụlọ ikpe ya o wee ruo izu ụka 3 ebidoro egwu eke o wee bịa. Mgbe ọ bịazi anyị na-egbodowe ya wee megide nye ntụziaka wee si na agha dị n'ala Igbo na a na-atọrọ mmadụ na a na-eme mpụ dị iche iche, mana mgbe ọ na-ekwu ihe ndị United Nations kwa na ebe kacha udo kacha dị n'ala Igbo na ebe kacha mfe mmadụ ibi na South East, mana ya bụ onye bụ ihe a wee kpee ụdị nke ahụ. Ihe anyị ji eme ya bụ na anyị achọrọ onwe ka ị ga-esi wee mee mụnye ọkụ onwe ka ndị okenye dịka anyị nwe asọrọkwa m na ndị okenye ndị niile dị n'ala Igbo mere ọfụma maka ịgba nkịtị, maka na ọ dị oke nọ n'ụlọ gwara oke nọ n'agụ na azụ dị na ngịga. Ndị egwu eke anọgide ha wee bịa ebe a gbawa egwu eke, nọọ ndị oke dị aṅa bịara ebe a wee gwa ndị be anyị si ha na-egwu ka a bịa gbaa egwu eke anyị macha ha mgbe ọ ga-eru anyị ga-ekwu ha nche. Mana ihe anyị na-ekwu bụ na anyị achọkwuru ka anyị nyere ndị ilo aka ka ha wee gbawa ụdị egwu ọjọọ nwere ike ọkụ enwuru n'obodo anyị, na anyị sigoro ka anyị na-eme ya n'ụdị iwu si wee kwado. Inekwa anyị fụ na o nwekwa ndị otu anyị jelu na African Union Commissions African Union Human Rights Commissions Court wee jee weta ụdị ikike dịrị mmadụ ndị IPOB na Buhari na ndị otu ya emebigharị nne ọbụla ndị Naịjirịa. Ha wetara ya wee sị ha emezikwana ihe ọzọ ganye na-ekpecha ikpe a wee ofufe niile dị ya. Ndị otu anyị sokwa na ndị na-ege agba aka ebe ahụ. Ihe nna-achọ ịkọwa bụ na esi na ndị Igbo niile enwere ife amel adabara, mana anyị ji ụkwụ na-achọ ife daba mmiri ana a ga-achọtakwa ya maka na o nwere ka eji ewe echiche eme ihe dị n'echiche, ewere echiche mee ihe dị n'echiche. Ụgbọ amara ewe bụrụ anyị ewe nwa amara ka o si wee kwesị n'ọka ndị kwesị egwu. So na ihe m na-achọ ikwu bụ anyị ma na onwe ndị kpọtara ndị egwu eke bụ ụmụafọ Igbo, mana anyị amakwe ka ha mee anyị ka obodo wee dị aṅa ka o si dị. Ana ihe ọzọ ị ga-ama bụ ka m si wee gwa gị na-eji ụkwụ na-achọ ihe daba mmiri. O nwere ka ị ga-esi wee daba ya mmiri agbagbuo oge nwụọ. Anyị achọrọ ka mmiri gbagbuo onye ọbụla anyị amamihe ka ọ na-anọzi o ruzikwa na nke na anyị megide ejiri ụkwụ chọgide wee chọpụta na nwanne anyị nwoke nwụọ, nwanne ndị ọzọ anwụọ. Maka na o nwere nwanne gị nwụọ ya hapụ ihe gbara ọchụ alụ emeghị ị ga-ekwu ego. Nwanne gị nwụọ n'omenala Igbo bụ na nwanne gị nwụọ n'ụzọ echiri echichi gị nwa ga-apụ wee gbaa ọchụ nwanne gị nwụọ n'ụzọ echichi. And ka esi eme ya na ebe ndị na-eme omenala bụ na o nwere isi ole ị ga-eji wee nye nwanne gị obi adịghị mma. Na mgbe anyị chọrọ ga-ezie neche ebe niile ọ bụrụ na nwanne anyị nwụrụ, anyị achọghịkwa nwanne onye ọzọ ihe dị ya. Anyị amakwekwara mana nke a ga-eweta n'udo. Ịmara na agha na-eweta udo mgbe ụfọdụ. Ịchọọ udo ịdị njikere iji agha ma ọ bụrụ na ịchọ udo dị. Ọ dị ma Chineke gọzie gị, ọ ga-adịrị gị mma, udo dịrị gị ka ọ dị.